Igbos in Ladipo want to relocate their business to Anambra. A viral video on social media where somebody who is explaining that how Igbos want to relocate their business to Anambra, which is Ladipo market, over the constant locking of their shops. No be small thing, no, my people. This one is sweet me pass. We'll go find out how this one take happen. Hello, my wonderful people. Welcome back to Balabas Gist. If today is the first time where they come across this wonderful channel, you are highly welcome. Today we'll go quickly jump into the matter where we'll get for hand today. But before we do so, check whether you don't give this channel a follow and also share this video. And make sure say you subscribe to our YouTube channel and turn your notification bell for a quick update as it dey hot. We are here to update you of anything where they happen, good one o, bad one o, any information our work we dey here they update you back to back as it dey hot, no giving. Okay, my people, they said that Igbos in Ladipo want to have a second market, which is Ladipo market in Anambra. So when we get this information, we say, wow, this is very good. Anybody that is bring this idea, that person is thinking wise. This is very, very good advice. They can have Ladipo in Lagos and they can also have Ladipo in Anambra as well. It's also a development coming to Southeast as well. Like the way last time that I visited Owerri, I see a place called Alaba. When I enter inside that place, wow, it's very good, but some shops are still locked. That place, which means some people didn't relocate to come there to do business, but the business is going on in that particular place. Igbo people have a lot of land where they can build any kind of market, whatever they want to build. There's a lot of land for them to do that. So this intimidation, go Igbo, go to your place, go to your place, go to your place, log. Enough is enough for that. Igbo people can do more better than this. My people, I'm going to play this video for you to watch, and they will come back and analyze it more better. Yes, so ndị be anyị ọchachagon ife kwuru ka a na-eme anaghị amali Igbo aka ịmali Igbo aka inwe ezigbote nsogbu. Yes, ebe anyị n'ugbu a bụ na Anambra State, mkpụrụogwu precisely. Ebe a bụ ebe ndị Igbo na-alụ ultra modern market. Ebe a ka a na-plan ibunata Ladipo spare parts nke dị na Lagos. A na-achọzi ibunata ya Anambra State. Ọ bụrụ na ị bịa ebe anyị ga-afụ na building dị ebe a lụrụ 100 ka lapụ ịgbara okwu asị ọsọ. Building n'ebe a lụrụ 100. Yes, because mmegbu a na-emegbu ndị Igbo adịgo too much. Oge erugo mgbe onye ọbụla ga-aza afa nna ya ndị be anyị. Ya bụ ọ bụrụ na ị ka na-emekwu investment na North na Yoruba land, ebe ndị ọzọ na-eme investment, ị ga-ahọkwa ofeke maka na ofeke amaghị mgbe ekele nkwa ụkwa. Gbala ọsọ na tawa bịa develop ala Igbo. Ọ bụrụ na ebunata Ladipo na Anambra State na a na-emekwa plan ibupụ Alaba, because opekata mpe ya bụrụ 10 times gọọmenti Lagos State mechiri Alaba na Ladipo. Anyị akarịgo ị na-eme anyị ọdị ya. Ndị Igbo nwere ụdị egwu, ịmakwa ndị Igbo nwere people in so many places. Kedu ka esi wee anọgide like this akpọchie shop? Ndị Igbo na ha emepere shop ha na-achọrọ ime one thing or the other. Unu emechina emepere shop for 1 month, a na-eme clean up. This is a disgrace to us, ndị Igbo. Anyị na-atadozi ebe anyị. So ana m ekene ndị ọbụla mekili plan for this massive move. Nchọrọ ịgwa ha na anyị ncha bụ Igbo youth na support ha. Then anyị na-agwakwa ndị Igbo na South East abụzikwa obere obodo. Nwere ike ị na-eche na South East agaghị enye gị ọdị ego ahụ Lagos State na North na-enye gị, na-asị asị. Let me just use Ekwulọbịa for example. Na o nwere ife ị chọrọ inweta na Ekwulọbịa ị gaghị enweta. A plot of land in Ekwulọbịa na-abụ 16 million naira. Ya bụ emezine South East underrate. Ọ bụrụ na anyị ncha jikọọ aka ọnụ nata South East develop by other tribes ga na-envy anyị. Ya bụ ọ bụrụ na ị ka nọ n'ala ọzọ, or maybe ị ka na plan ịgba ana na North ma Lagos, my brother, desist from such art. Na tawa bịa gbaa ana na South East. Were company ahụ ị chọrọ ịlụ n'ugwu Awụsa budata ya South East.
pure water factory ahụ ịchọrọ ịrụ na north bunata ya south east. Ekwene ka akọrọ gị akọrọ. Like I said before, ekwene ka ebulu ofeke amara mgbe ekele nke ụkwa. Arịrịọ ka m na-arịọ ụmụnne m, oge elugo mgbe mmegbu a ga-abịa na njedebe. We cannot continue like this. Nigerian government, we cannot continue like this. Oge elugo mgbe onye ọbụla ga-aza afọ nna ya. Ya bụ ọ bụrụkwa na ị na-emeghe moto pass maọbụ ị na-eme something ji tụwere ihe gbasara moto pass, ọ kara gị mma ịga kịta buku ofu shop na Mkpọrọgwụ, Anambra State. Because in 2 years time, ọ bụrụ na ị bịa ebe a, ị mara na Ladipo na-amụ ọrụ. Atrọs m ndị Igbo na atrọs m ndị Igbo. Ọ dafịala anyị dominate anywhere. Ọ dafịala anyị imepe anywhere. Ọ bụrụ na ị nwa ihe na Nigeria, ekwesịrị ka ị dị proud na Chineke mere gị onye Igbo. Yes, because most people nọ na Nigeria but ndị. Yes, my wonderful people. I want to use this opportunity to talk to my people in the language I feel that they will understand very, very well. Ụmụafọ kewe, ụmụ Igbo kewe. Ndị chiri nze na ndị chiri ọzọ, ekele m ọnụ. Obodo obere ihe ụmụnne m, ka sụọ na olu Igbo n'ụbọchị nke taa. Na asụ dat na agba nwata ma ọ nụghị, ewere apịa pịachie ya n'ike, o wee gbapụ ya ọsọ. Ka ihe mere ya jiri na-atụ ili a, n'ihi na asụ dat na onye ụlọ ya na-ere ọkụ adịghị achụ oke. Ụlọ anyị na-ere ọkụ, ọbada uru anyị wee chụba oke. Ka eji efife wee chụwa ewu ojii bifo chi ejirarị anyị. Ndị Igbo keenụ m ntị n'olu. Ala Igbo nwere mmadụ, Igbo nwere mbụ wee nwee mfụ, Igbo nwere ndushi werenu ọ na-agbọ. Igbo nwere mmadụ, ọ bụrụ ịmarụ mara ya na enwere ndị Igbo, tutu ndị Igbo a na-adịghị n'afa ha dị eme mkpọtụ, but ihe ndị a bụ don, extra don, but ha dị eme mkpọtụ. Ndị na-afụ anya taa, ndị na-adịghị afụ anya karịrị dị n'ala Igbo garuwu kọmpin. So biko ụmụnne, biko onye ọbụla na-arụ kọmpin, na-arụ anything iwu na massive, nwanne m rụọ ya n'ala Igbo. Ihe tekugo dị aga afọ 3 ma afọ 4 menye gị turn up ihe ị chọrọ, ma etere ụgba etere azụ, ihe ahụ rụrụ ebe ahụ nọrọ na gị, enwere ya ga-abịa gbanye ọkụ ọ kakasịa ya sị gị nke ma ọ bụ nke ọzọ, ọ gị wọpụ ya na mebi na ọ nọchiri ya anya, enwere ya ga-abịa ime ya. Ọ karala gị mma dat na ị nwere akụ, ị nwere mbụ nwee mfụ, ma enwere nke iji aka obere ihe metụ asịghị mgbakwarapụ ịjọ akụtuwe akụnụba gị. Cheko nwanne m nke karara gị mma na ị gara zụrụ ala nọ na mmiri, kpochie ya aja, rụọ ya 3 dekin, rụọ ya ụlọ, rụkwasa n'elu, mmadụ abịasị gị ngwa gị pụọ, gị lawa n'ala gị. Nke karala gị mma nwanne m. Ama m na ị chọrọ ego ọsụsọ, ị chọrọ ịrụ ihe ahụ nweta ego ọsụsọ, bata ọ ga-akarala gị mmadụ na ị rụrụ ya ebe ị ga-arụ ya kemgbe afọ na afọ. Ụba gị ọwụ ụlọ ị rụrụ wee nọnyere gị, enwere ya ga-abịa iwọpụ ya. Ụmụnne m, ka anyị bulata na akụrụba anyị ụlọ, ma ndị nọ na Abuja na-azụ. Ọ bụrụ ete ahịa nọ na Anambra, Alaba nọ n'ogwe oredi, enwere Alaba market na Owerri. Ọ bụ na ịmarụ jụọ ese, ị ga-ama. Ịchọ ka emere gị vidio, tee na ị chọrọ ịhụ the video of the Alaba market, ka dị gị person ka o mee vidio, ka isi ntụtara etinyekwa ebe a ka ọ nọ na-afịa. Enwere Alaba market nọ n'Owerri. Ọ bụ ịga mezie ya arụkwa, mekwuo ya spand ebe ọ ga-ebu ibu, arụ iwu ebe ọ ga-ebu ibu, so that ọ ga-abata onye ọbụla. Ewuru ete ahịa ndị ọzọ hụse ndị a eburu nke a buga Enugu, buru ka a ga-eburu Abia steeti buga Abia steeti, ewere kọmpin rụsasị ala Igbo. Onye ọbụla nwụọ ọrụ, egbe a na-achọgharị aga adịzi again, egbe a na-achọgharị aga adịzi. Then ọ bụrụzikwe dat na ndị anyị na ha nọ bịa tiweziela anyị anya, sokwe ya bụzi na
ya bụsi that na ihe nwere ọnwa na-ekwu okwu ya ọmụ oke ma ngwere ka abụtazi weli aka erisi ngwa na ụmụnne ka alabanụ anọrọziela n'ọnwa anyị. Ndị Igbo ga-emewu ya. Biko ụmụnne, tụsaa vidio unu, tụsaa vidio unu, tụsaa vidio unu, tụsaa ya ka onye ọbụla bụ onye Igbo nweta vidio na at least okwu ma okwu abụọ ma okwu atọ m kwuru ebe a ga-abarala ofu onye uru. Yeah, my wonderful people, I am talking to my brothers. So this development is very, very good. This video is not supporting tribalism, no, but what we are trying to do here is, if we can have Ladipo, all those markets as well in Igbo land, is much better. It's more better as well, so that tomorrow, when the people who own the land say, hey, we don't need you people, the people will say, okay, no problem, let us be there. Their customer must surely find them come. The world we are living now is not a world that your customer must come in your shop. You can maybe your thing, shift it anywhere, give it to any delivery people, they will deliver it to your customer. So it's no longer that time they say, hey, if I didn't come here, my customer will not come here. No. So Lagos, this intimidation to Ndi Igbo, enough is enough for it. You may think that inviting China's, let China take over business more than Igbo people. When China will begin to take your land, you cannot do China what you are doing to Igbo people. Oh. Let me tell you, Showolu and Lagos, all those people reason very well. Today you are telling you will demolish and take Igbo people's land they bought with their hard-earned money, and you are giving it out to China, to foreign business to come. You cannot chase that foreign business out where you want them to go. If you do it, international community will come for them. You cannot try it. So before you do something, think. Don't go and trying to be shooting an Igbo man. Then why you are shooting yourself? I'm giving you this IQ. Maybe people don't even think that side. My people, share this video and make sure you are following this page for more updates. Thank you so much.